Ngwa, lewie now, gị nwa na-ekwu okwu si na ọwụkwa arrange na ọwụkwa emechi enye mara agwa gị so hụ ewu agwa ndị Igbo, ọ baala ndị Igbo n'ọbara. Ngwa, nke egbu owu ụmụ nwaanyị lekweghị nwere nwoke hụrụ nga ome ọzụ ahịa dị na Naija, ọ sụgharịla abroad ọzọ. Lee hụ ụmụ nwaanyị mewe, lee otu esi ha aghaghị ego. Ọ bụ ndụ, ọ baala anyị n'ọbara. Gwara m unu, o ji m agwa unu sọ ọ ghọọla part of our tradition. Yes, lekwu ya na hụrụ otu esi ha pịakasa ya. Ụmụ nwaanyị pịakasa aka ya, ọgwụkwado ụmụ nwoke. Ya bụrụ ụmụ nwoke ka chọọ ka ile ekwu, chọwa ebe ọwụ ọgwụ ego, chọwa ebe ọwụkwa aka ọwụ ke, chọwa ka ị na-akara na ole ka ị na-akara ụmụ nwaanyị ya kwuo ya, anyị hụ ya.